Before the banks are there, but not during Aqua. That's ever madam. But these days, I ain't a major Maca Bible Guarani. All situation give glory to God. So let us pray. In Jesus' name, amen. My Lord, my God, I thank you because it's by your power that you led my in-laws from State, Zachi. But I pray that as they will go back in peace. Lord, let them go back. Father, bless all of us. Father, this Nigeria these days is so difficult and hard. The security situation is something. So guys, you know about Christmas or Baron. You know, they're there. Georgia, Kaitaya, Katandarisi. The other Georgia, I will my dear my hand can cover. I think I want to know your 40. And make a bilateral machine on ya. Tomorrow no more. If I die today, I will die no more. Today, tomorrow no more. If I die today, I will die no more. Today, tomorrow no more. If I die today, I will die no more. I
Gambar na tebu. Ai sore na basawasi. Onya bona. Bande kanonungso. Bande neba. Diko oi hai ga yonyo bona unen siadende. So tupi kana tebu ime kai mara kai muike. Baizu. Babe announce.
Praise the Lord. All about Sasaria. Yam Dimulo. All the little Jesus is my comforter. Amen. Jesus is my comforter. Amen. Hallelujah. Glory be to God. Amen. Jesus is my comforter. Jesus. Amen. And I may visit Amen in the name of Jesus. Amen. Okoki Tempen. Okoki Tempen. Ndoko Kompezono. Ana masunu nule je. Nolubai. Welcome. Aina Okoku. Only a time. All I know on a wooden, not on walking, honorance. Akama, no quantity surveillance, James, Mokonta, no. Always good. And I see that Chineke Naramburu ni papa mama mine dan dukwa mama ngo na dogo ni mi na ikoro dogo buru no mo dogo kale mente ikoro dogo ni mi you jaba e kan ba na complete dog and don't buy nago ụmụnna ezikọkwa ka ọ bụ n'usoro a na-ekenekwa ụmụ nwanyị mana unu eje ana m ekpere sinsi na-ekpere ndị ọgọ m ndị si Igbo ndị si ike ka Chineke bute ha and I've been happy na Chineke butere unu n'udo otu a ka obi n'igwe ga-esi duru unu nara unu udo n'aha
just a family from Umatu. No, I thought it was that. It's a knowledge, but I would say they hold Chijoke, UWAEMENEM, ndị na-ebe abụ ụmụ atọ m, ndị be erila ada UWAEMENEM. Anyị si ka anyị gasị unu udo. Tara na obi, Chijoke na ụmụnne ya niile, anyị nwaga akpa nne anyị ọhụrụ akpa anyị. Aya, ịmara ihe na ụmụnne m. Ndị mara asịrị ozu shiri uche nwanne enyi nka nwanne ala ndị a nọka ahụ ndị ọkwụrụ bụ ụmụnne m amagoro na ala abịa ndị ọzọ si mgbe iri na ụmụ atụ ụmụ ike ụlọeje anyị atụọla anya one by one. Mama ụkwụ anya ekpere anyị ka ihu ka ị gaghị n'aha Jizọs. Anyị achọghị ọnwụ eru eru agawapụta na famili anyị. Na-amasị na na-eje Chineke gozie obi. Anyị niile na-eme ihe. Ụlọ mkpọrọ ebe unu si enye m aka na-enye m aka. Family from Agukunri na Abata. Ibu gina ndị ogene nke gị unu ga-echere ka adubete ndị na ha ji igba. Ha ji egwu garara ọnụ na Abata. Ndị bụ onye Jemo family, please you can go now. The floor is open for you. The floor is open for you. The family of onye Jemo family. The boy Jemo family. Oh, hang on now. Oh, hang on now. Oh, yet more family. From Agukunri. Oh, hang on now. Aji Bagara Ronaldo.
Aje bugara ọnụ na-abịa. The boy and the more family. Why you want a good event? Why you not one year? Because you need space, you need space. Run up, we can it here. Go, you need space. You need space. And the boy had down the hero. And the boy jeep, Namanya, Napa, down the hero. Hold on, thank you. And I'm very happy. Lulu Biara. Maka mbebe sutiera n'ọnwa. Omemo obi na-abọ mama husband ọgọ ndị isi ọgọ. Mana ana m ekele Chukwu na Chineke ewego udo n'ihe niile n'aha Jizọs. And ekpere anyị wụ sooner than expected. You will rise and walk again in Jesus' name. So it's the man and the Kenya. And they are there. Ndiri, sorry. Ndiri, Lagupuri. Obi the man na abia. I'm a Chineke, look at the room. And that man will believe I ain't a the Dukunu Nanu. Yes, Chineke goes you. Thank you. I chief, I can work. No. Because they cannot do the river. But the bike can work. On that book. And ladies and gentlemen, this is where we will pause for now. I got pauses now until our requirements are met. Thank you.
ndị na-abịa n'ọgbọ na ọwụwụ n'ebe atọ na ndụmọ EZINNE Enugu Ati. All right, you're welcome, sir. Chief, biko biara table. Chief, biara table. Thank you. John Ezike. Anyị abịa nara anyị mkpụrụ ibesara anyị ndị be ya achọna n'ụmụ ezi uchi ha si anyị lọrọ ka maka lọọ Ezinne chọrọ mama fada ihe mere anyị niile ezigbo ndụ mmụọ biri ezigbo ndụ o biri dọpụtara ihe niile nọ ebe a mere anyị tụrụ eji asụrụ biko ka anyị ha gbabatara anyị na-ekele nna m otu alọkwa n'ala eje ọla anyị niile ka ihe mere ụlọ njide anyị ejigo anyị ebugo akwa ma anyị mere akwa anyị na-ekele Chineke na ndụ mama anyị ndụ ihe m hichara m anya mmiri testimony ndụ mmadụ ndị mmụọ ụlọ ụka ndị mmụọ nkụzi ndị m zuru ịla abụrụ ụzọ ndị m bịara bi otu a ka onye ọbụla si enye testimony m wee were through that testimony wee mara ka nwanne ụlọ nwaanyị nọ na ka ọnọdụ mma ọbụka ndụ mmụọ ke anyị and I'm mere Bible Shiguo. The time will come, all of us will meet again in Jesus' name. First January, actually, Ogaga Wabu, Marco, Siri, and Dobe, Dunamoto, Uleje, and it's like a city to long, without Parula, Larry, everybody.
Praise the Lord. Chief, mama, everybody. Like how we get boss, thank God, the Lord and so I actually have a son because I need it. Good you go like that, I so welcome. Because no one knows all the same. Oh, yeah, well, I'm Papa Moshi, Mashulu now, Uleja. Ulu Bacterium Nanyamri, Economoli, Yamri, and the Zinula, Solomon, Akaburum, Onwe, they sit there, who's in there. Masi, Lulu Sidaludo, Tachina Kekeri, Turulu Laludo, Mandumba Moto Silegos, Shuku, Lulu Silata, Chilekele Lulu, like a monster. Finish to round up, Kaina Batanda Guguri.
Thank you. Ephraim is a family from Umweze. I soon know. Thank you. Thank you. Our much awaited in-laws from Amodi are here. The government na chief Papa so. All chief thank you. And the more than in the Mundoga Batano Biatati in my life. I have seen it no. Never quick a chinnick and a boy can live with Kani goes in my quatrino. Chetana for Munezia. Thank you. How come, Mello? Not the work no Dosiakia, I can alone. They can get work in the Ozonine, Apakalia, in a pan of African me on a total. Nino mood in and dome when the Faja for when I junior moody van man. You don't come walk away. Get a deep on Namdi. I will go to them. Only by the mind will be attacked easy. Oh, well, Cassia Koga, and I forgot, and I can't come. Everyone more than a lake walker. Baji Bakuni, Chilo Dinaka, Davy Naka. Was there laugh at the Ocon when I told 1 man or born? I don't know do come walk away. Is it 1 year? Aquacalia, because one on you be alone, and you catch it matter. Ask the woman. Oh, come on. I will tell you about no corner. Don't be okay like that. Oh, come on. Nothing will for your fire. Oh, go to fire. I am not saying more than no, I can and I'm more than my second. Thank you. Eyes. Thank you, eyes. Thank you. Abiko, I am a batalon, your guy, Namdi Mokoye.
ezi ọga anyị na-anụ udoka nwoke oyibo n'ihi UWAEMENEM ele ebe ọmụme na ezinụlọ ọgọ nnọọ kasị ndị ọgọ ya obi anyị ma na ka ọ nọ n'ụwa ọ gbalụ mbọ ịbụ onye gbalụ mbọ esi n'ebe ụmụ ya nọ si na di wee malie ụdị ọkwa ụmụ and ka ọ nọ n'ụwa ejiri ezi nne nke na-egwe nnebasị ezi nne ka ọ bụ so na asị na etu ọdụ n'ụwa etu aka adụba n'eluigwe ọ gbalụ mbọ o mejiri ibe Ezinne kwesịrị ime n'ụwa ọ dị wee recognize ọ dị wee ike bring the family in the care of God to certain standard towards wee dụ ka ọ dị ọ Chineke ka ọ dụ ya nwere m anyị niile bịa nụ ya maka oge anyị ala so wee dụ mkpa na ọnọdụ dụ ka ọ dị etu a anyị nwere ihe niile ejidụrụ aka so biko anyị si ụlọ anyị eji Amada kwenu, amada kwenu, amada kwenu. Lọ́dọ̀m ara máa sí nínú náà, ìdáná ụmụ ndị na ụmụnne ya. Maka na agbanyeghị Tita Job na ihe niile, onyinyo onwe n'ụka wee bido achị. Anyị anụghị unu kwuru. Anyị nabatara ndo na ekele unu ji bịa. Ihe unu ji bịa karịrị. Unu gụnyere anyị ehi ka esi eme ya. Ihe ndị anyị na-abịa wite ọkụ. Unu jiri anyị emetakwa anya bụrụ na ewu n'omenala anyị na ji unu ejisi. A sị m na okwu unu ji bịa ka unu eji n'aha Jizọs. Achọrọ m unu lara olu ekenere m ọgọ nwoke barista Ebere Nwokoye. Ọma nke o si eweliri ọga n'ebe a. Biko unu ọ ga-anyị na unu dị na-ahụgo n'ụzọ mmiri. Ọgọ nke a ụzọ mmiri. Ya mere na atụrụ na ya na-adịpụta Jizọs. Ama ya Chineke na mgbe unu ga-anarụ n'udo na ọṅụ n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. ahụ ije ọgọ na-akọwa n'ụtọ na-eme ya nke ọma. Ezinụlọ barista Zadachi ekene m unu Nnamdị ịkalaka ezi ọgọ ka ewe ekene m udo ka nwanne m nwaanyị adịchiela agụ yuli ihe gaziela ibe n'aka ngozi onye nwaanyị gozi na-ewere n'isi ọ bụrụ na ba na-apụ ndị egwu anyị kwụsịrị egwu ga-ebidokwa ọzọ na-enweghị iwe ihe dị na agbamọkwụ na onye bata mara ka ezi ya nabata ya nabata. And before I hand over the microphone, I want to re-acknowledge the presence of a former local government chairman, former local government chairman, the Christian government, and the former African one. African
We appreciate you, sir. Thank you. Egwu ọganigwe bụ ọdịba ya dị na mba. Ọ bụrụ na ị na-abịa Ego Square ya na-afụ egwu a, ọ bụrụ na ijego Ego Square Abuja ebe a na-eme Igbo tradition si ya afụkwa egwu ọtụtụ oge. Ọ bụkwa na ịbịa Ọbụla Square ya na-afụ ndị egwu a. So they are here today to perform. Anyị enyefe obele ofe ka fa mee nke fa. Ichi onye mee nke ọpọ ya na-arụ fa mesie the bad way na common. Anyị nwere ọtụtụ ife nnegheli anya dị ebe a, ife nkili dị ebe erika. The band anyị na fa nọbụ ndị Kalaka Sunrise Band International led by Chinonso Ajibo. A renowned band I am Alamana Enugu State. As a member of P-Man, he's been doing well. I'm not quite on your well. I'm not the buy the number. What was the man doing on the back of the area? Zaladuma, Ohana Bata. Is it not John? Is it?
What's your melez ekenenge? Umwezala jideni na nmasi unu no. Yagazielu unu. Onye nwanyị tubu unu ugonezie. Onye kwala oge ana. Upejeje na ekenenge. Ya. Maka wena azụkwụ na adị. Adachi melez ezikwe. Ome. Yagazielu unu maayi. Thank you. Okomelo. Biko bola titu belogo. Tijo UWAEMENEM grebo no. Okay, eyes, thank you. Hello. I say, Ulusi, the dying web, no case, man, no man, I see. That means I'm going to read the news. I am the person of the Wadia, over long of the Wadia. I like it. Get a time that Ulusi, Kati Sabia, Uri Tongo, Uri Jaban. Mama said, Ulusi, imagine Jesus. Mama Supa. Katsina kekutelu n'ugbo nke nna nke ọbara na nke mmụọ ego na-eji ije oche eji eme ụmụ ịgbata akụli akụ ile akpa ya ekene gị thank you hello Organigwe on stage now please ọ bụrụ na ndị ụmụ ezala dị mma wojere oge oge na-abụ n'aka dị emegbe ya igwe titubelu nwa onye gaba n'iru okorobịa ọ ebe bụrụ ga na-aga ibela dị ka mmewu ji anụ mmiri ala ekene kene onye amalite ekene alụ ya eji ibela dị onye ekene ndị ọba anyị onye enugwu nọ n'ụlọ mkpọrọ ndị ọbịa ụmụre bụ prifesari ekene ka anyị ga-ebu n'olu ozugbo a onye obibi anụ enugwu si anụ enugwu ka anyị ga-ebu n'olu adịghị n'anya ụdị ọgọ Organigwe ana m anụ ka ọ na-ala
Keba Okomel Ogani we I want 15 more minutes to go. I took up the Bayolo. Thank you. High Chief Honorable UWAEMENEM, former Executive Assembly of Enugu State, presently Supervisory Councillor for Agriculture. When I look at them now, eventually, thank you. Good morning, High Chief CHIEGENU. What do you got now? One is it? On my lobby, I know man up on the Ezike. Never say deaf and dumb, no care. Mamma man come on any for Johnny Pugia. Okomel. What if I go on? Okomel. Imagine how they converted a deaf and dumb person to a dancer. And on our people, I don't have any coma. Hello, serious work in this union.
CHRISTIANA here one. That's what I want to know. Huh? CHRISTIANA here one. I couldn't hold an answer. Hi. Barrister EZINNE Bono. You're welcome. I am the barrister EZINNE Bono is what one is in on now. And he hit the other than that at the end of your life with him like this on a canopy. Macapama will get my EZINNE Wallona. EZINNE Wallona, Mamonia Bonagobo. A short of mine. Alana's on one. Hi, Cadeva. I'm a Sandio Gunai, on this in honor, Joseph Ezike. And I should know Joseph Ezike family. Nigeria can do any what's going on. Look at the government in the contract is on your Thank you. And they are Tosi look like 16, 17 years. If ever an age of Nalutu, the man or Caligo, Manaka Caligo 15, 17. So we can not send the battalion no, or I believe now my government will not do. I'm not going to bad dying of a sunrise in the led by Chinos at the ball to perform. The only way when I can I like an Indiana, especially the men of the neighborhood watch. Attend to our visitors.
họ quay thì mang mặc gì thì bé hả? Họ có cái này người hiện đại gì cho bà bồi. Dia mau nebai nasional no. Dia mau nebai nasional no. Depois do Zé Pai, quando você vai na batalha de Candidan, lá hai tinha no gol. Como levar nasional no. Agwenugu, onye titi vai que nem. Owó ni mẹ́rin lẹ́gbẹ̀ẹ́ kan lè lé. Ẹgbẹ́ pìntì. Ọ̀la ya gà sí ẹ. Ọ̀la ya gà sí ẹ. Ọ̀la ya máa tiẹ̀ lẹ́lẹ́ ẹsẹ̀ máa yọ ọmọ ọbí ni ẹ. Ẹ̀kú ẹ̀rù máa ń tẹ̀tẹ̀. Ọ̀la máa ká àti ẹ̀bà máa ti mọ̀. Thank you. Ọkọ̀ mẹ́rin. Òbí mi jẹ́ bàbá. Okay, sorry, sir. You're fair, Marco. Look at him on the. The shift to side. Ana m anabata ndị ọgọ ndị ebe na ụmụnna ha na ndị enyi na ndị niile ha so bịa. Ana m asị unu ede. Ana m anabata n'ọnọdụ pụrụ iche the former mayor of Enugu local government, Ezike Agbelugu. Ana anabata Honorable Emeka Onunse Tata, the current chairman of Enugu North local government. Hanine woto ọgọm, Amasị welcome. Ana ekele obirigwe, osi juru unu na-achị n'udo. Ana ayọkwa Chineke unu na mgbe unu ala n'udo. Asị unu si jidere anyị anya mmiri, ihe anya mmiri anyị emekwa n'ezinụlọ n'aha agaghị na-aga n'aha. Asị unu anọ na-achị n'udo, ọ na-achị ewere ngozi na ngozi na ngozi n'ime ngozi ebi n'anyị n'obi n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ.
It's not even good. You have the lawyer. God bless you, sir. Biko meko haneze mana afagina onye bụ. Ogo. Mwa we engineer Petro. Meka ka odus. Peter Ogoye onye Jalamo. The brother to Chinyere. Well, the corner of this world. It's not too much, but it's much. I was sick. I cannot tell one nine worker. I want to know so or to Maria. Nobody can have so well. There are not quite all of them. They are quite popular. So I went. I can do the same one. But you are my umbrella. I'll go and one. I'm wrong with all you. So I like it. Now you can one night working on now go to what other guy come back go to a woman kitchen again. Check out your son and just class me. I can my from Bunuba West no to come and assume the good job do number now. I go to them at Baruno. That's America. What you take about I said, also the Maganganabo. And I got put the we have a rubber over the Nobra. Choka, only by a bubble Nanya and Nanache and the familiar. The big Gagon and one archer, the Banyan and one. So now I don't know what you know. I do number, and I think that you know, I do number, and I do boy and mob Macana. I'll go work. And I said, now, you know, I know not that the guy continues, no, not how Jesus. Because I can go. I want to find it to get Ezike also. Ezike also. You go for the can I do most as well as the house. Ezike also. I got the number. I about Nanya and I go not one. Then man only. All right. What about you? I
I want us to know why I was my fortune come now. Jesus. Thank you. Ijogalanya, Jazo. If I be good to Jabogalanya, I want to change. I want to change. I'm all your cake and I won't go back. Ijele, what can Ijele? Can live with you? The cake and Ijele Amodia. I assume no. When I say no, I won't be able to now. We take I don't know. I don't want to hear and I want to the one of government. Now they won't call you. They won't call you children. Thank you, sir. Thank you, sir. I appreciate. Daddy, thank you. God bless you. God bless you. Goes to every Akalia. If I have a ring, I will say, oh. I'm a friend of this family. Man, I've been getting cocoa. Who will I work from 9 and favor? I'm not saying Jidekiji. I can see it. Can I tell you I can say for me? Thank you. Actually, how about the friend? I have a one I did. Thank you. Yes. Oh, you're Colombia. Colombia. Oh, when they are on a form of you, who came to you while you're mobile. And you're good with another one. I'm not going to go. And I don't know why I'm not walking with you for me. I don't know people. What I'm going to thank you. In fact, this is the work of God. I can to me for many 5 minutes at a talk and comma. One has appreciating our hospitals. I think we had a man. No more that on my mind. The Ezike. Nando Munani, the Gunanabu. Opalolo American, there or the how no neckage you won't wake or the holla. Oh, my baby, we all know the story of this family. By the special grace of God, I'm a large support Nabatali is in honor of Toto. Is it from the Nigerian police force where their father rose to a certain rank before stepping down. Whereby they were politics and the governance of the older enterprise age, this family was developed again. The father of this family was a commissioner. I remember that each time I was positioning human rights officer, all of them are one of my
onye na bụ ya n'ihu ga ekene gị o daalụ ọ ga-adị gị na mma o daalụ biko menụ ka ọhaneze mara onye bụ afa m bụ Nnamdi Nwokwe abụ m onye Amawbia Ụmụeze village na Amawbia ọmụwa na anụ Udoka former Udoka UWAEMENEM na-azazi Udoka Nwokwe nwa late Mrs. Comfort UWAEMENEM anyị bụ ndị ọgọ anyị gọrọ ọgọ na be UWAEMENEM maka aka anyị ji wee bịa taa ịbịakwanyelu ọgọ anyị nwaanyị na Rafu ekene m gị anyị fụrụ mbụ n'ụgbọ wee bịa wee sị na unu zụrụ ka eme na-asị ndekọ njiri ọ ga-adị unu na mma na ndị Igbo onye na-eme ọfụma ka a na-asị dịka ha ji wee sị gị ọha na eze ka obi dị gị na mmemme anyị ga-ata ata emetakwara unu emetela anyị ọfụma anabatala anyị mana ịbịa anabata gị ọfụma ya ọ bụ the first place. Second place ihe niile anyị chọọ anyị li ṅụọ gbakwa egwu dị na ya dịkwa entertained by all the other musicians akpọ everything nọ niile eme nnọọ jụrụ anyị nnọọ anyị like ya anyị dị very happy ife ka anyị dị happy ọ ga-adị gị na mma o anyị fụrụ na many people abụghị ezigbo ama n'isi mma anyị wee sị n'obido ndị ọfụma anyị wee sị na je gara rakpọ obi na ndịkwa n'aha Jizọs ọ nwere afọ a na-etu gị etu Nze Adachie igwu ụbọchị ekene gị o the whole Bozen Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụ n'ịbụ mmanya n'ịbụ nkwụ elu na-asị ideke ji na ọ ga-adị gị na mma o na-asị na mmemme unu bịa ebe a ga-adị ka aja kontu na ezinụlọ unu nara unu ga-afụ ihe dị iche wee na-asị na ọ ga-adị gị na mma ekene gị anya na-atọ ya n'ama maka ehi na-enweghị ọdụ chi ya na-achụ ya ijiji n'ụwa na Chineke anọrụ onye furu ebe o so na Labour Party, o so na PDP, o so na Apga, o so na APC, ọ kwara achị everywhere you go. Ihe ebe daalụ biko ụmụnne m ndị enyi m ndị ọgọ m na ikwu na ibe ana m ekele unu rinne unu si bịa nọnyere anyị bido ụnyaa enyiri mama wee ruo tata akwara ya akwa obi dị mụ na ụmụnne m ndị bụ UWAEMENEM aṅụrị anyị si ka Chineke nna bi n'eluigwe gọzie unu anyị na-ekelekwa ihe niile unu ji sọpọtụ anyị bido n'ekpere unu kpere anyị mgbe mama nwụrụ
ma okwu mgbamume ma mgbazi ọnụ ma ego ma iji ụkwụ ma mmanya ma ji ma ite ọkụ ma isi abụọ ma aka kpara nsisi ihe onye ọbụla njibịa obodo anyị aṅụrị. Ana m asị ka Chineke nna bi n'eluigwe kwụghachi unu mmadụ buru mmadụ n'aha Jizọs. Ekpere m bụkwa ndị ọbụla ma ndị gbara plen wee bịa maka akwamozu a, ma ndị ji moto ma ndị ji keke ma ndị gbara ụgbọ mmiri ma ndị ji ọka, nke ọbụla iji bịa Chineke nna ebunye gị udo n'aha Jizọs. Ana m asị ka ekele niile na mbuli elu niile dịrị Jehova n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Biko anyị kenere onye anyị nọ n'obi ya. And before we close this chapter, achọrọ m iji ọnụ m wee sị our chairman, the able chairman of the planning committee, anyị kenere imegwo. Ihe arụla ojiri maka na ọgwa ka m na-esi ọnwụ si arị ya arụkwa nke gọọmenti. Ndị nke ihe arụ ọ baala gọọmenti ọ karịa akarị. Anyị kenere gị dịka Igbo onye ọma na-ege ntị, remember you one and only Professor Bishop Ochiagha, by the special grace of God, the most proficient man on microphone east on the Niger, Oba radio station 94.5 FM Enugu. Ebe akọ ya gwụ m nụ nta ekene ndị bank ndị ekwe na onye ọbụla lụ ọlụ ndị committee of friends ndị gbara oke ka ọ bụla ịlụ onye nwaanyị gọzie gị ụmụada ezinụlọ na ndị anọpụla anọpụ ya ndị nna mma ndị nna ndị echichi ndị ọzọ nze na ọzọ achị ndị niile nwe nnọọ mkpara mama anyị ihe ọma mezuoro ha nwoke la ihe akpọkụ m ka nye ego ka ihe ike ka nye m ego. So thank you, God bless you. M ga-awụsa ọwa ebe a biko ekene m ndị ọgọ niile agbara m ndị ka nọ na ndị nagolo ana mana onye ọbụla bụ ọgọ maọbụ enyi maọbụ ikwu na ibe na ezinụlọ anyị na-emenye ebe ekene na-asị ihe naba na ụkwụ ọkpọkwana anyị n'ụzọ n'aha Jizọs. Thank you. Mama anyị ekene gị biko mee ka ọha na eze mara onye anyị kene. Abụ m Udoka UWAEMENEM Mrs. Nwokwe. Abụ m nwa nke nọ ezinụlọ nne m EZINNE Comfort CHRISTIANA CHIEGENU ka a na-akpọ. Ekene gị na mgbe ana m akasị gị obi wee sị ka hapụ ịbakwa dịka ndị na-enwere olileanya n'ịma na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji igwe niile na-aga n'ozu. And anyị nwere ezigbo aṅụrị na many people abụghị ezigbo ama n'isi mma na obiri ndị ya ọfụma mụ agbakwuru onye nwa kụziere m from primary 1 wee na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. Ekene gị gwara ọha na eze ka obi dị gị taata. Obi dị m ụsọ n'ihi na ihe niile mere ebe a taata ọma. Since ka anyị na-ekpe ekpere na-arịọ Chukwu sị biko ya na-ekpe ụbọchị taa gazie na Chukwu zakwara anyị ekpere anyị. Mmiri ezo anwụ etiri ori nne weda dị oke ndị niile bịalụ njem a akwamozu a bịa n'udo nakwa n'udo nsogbu adịghị. Onwekwa ọgba aghara, nwere ndị nụrụ ọgụ, nwere ndị kụwalite, nwere ndị nyelu nsogbu, ihe niile ga-awa ọfụma. Obi tọrọ m ụtọ maka na nne m bụ nwaanyị udo ezigbo mmadụ ka isi kwuo na ndị niile gbara ama gbara ezigbo agwa n'isi ya onye kwa ka ihe na-eji wee gụọ ọfụma. Na-ekenekwa ụmụnne m niile onye ọwụwa onye ọ na-agba mbọ ndị ikwu ndị ibe na-asụ na-ekenekwa ndị ikwu ndị ibe niile mere ka ihe niile mere ebe a. Ekene m gị ọ nwere afọ a na-etu gị etu? Gwa gị nke m nne m na-akpọ m a na-akpọ m Udo Madam. Udo Madam, Madam from birth. Madam from birth. Udo Madam. Ekene m gị ọ. The Hobo's Empire Media na-ekene gị ọ wee na-asị na ọ bụ na ịbụ mma n'ịbụ nkwụ enu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma ọ na-asị gị mbọ niile unu gbara mmemme anụ ma ọ bụ okwu ọnụ ọ bụ ije ụkwụ
ọbụ ego ọbụ time ife ọbụla bụ fruitful na jọ ga-kwụghachi gị mmaji ka mmaji n'aha Jizọs ekene m gị ekene m gị dịka onye ka m kene do itala kwa munga ekele njiyo barista ọ ga-adị gị na mma biko wala ọhala eze ka obi dị gị na mmemme anụ ma unu mee tata mmemme emere tata mgbe nne m obuta mgbe nne maka ọ nwụrụ na aga ejide ya n'aka iyi a gakwuru ise n'ihu ka ahụ onye ya enyi ya obutakwa amụ maka amabụ ihe niile ya na ya bụ nkewa dị n'etiti ndị dị na ndị nwụrụ anwụ na ndị abatala n'ime niile anyị gwa na anyị na-akpa nka bịaka ma ndị ọgọ anyị ma ndị ikwu anyị ma ndị ibe anyị ma ndị enyi anyị ha ncha niile ya nkwado anyị ndị anyị si ha niile o nwere onye emerụ ahụ mmanya nyere ha anyị pụtaziri anyị ihe ịmakwa ha pụtara anyị ebe ọcha pụtaziri anyị ọkpakọ ndị ọka anyị pụtara ga-enye efi nọ ihe niile dị nnọọ ihe ndị oyibo na-akpọ ekele m gị ọ ga-adị gị na mma biko nwere ihe na-achị ka ọ mere ezinụlọ ụlọ a unu mesịa mmemme a anyị na-ajọ ka o mere ezinụlọ anyị ka anyị so mkpụrụ ama nna anyị amaghị bụ ezigbo mmadụ nwaanyị eziokwu nwaanyị obi ebere nwaanyị na-enyere mmadụ aka nwaanyị na-akụziri ụmụ nwaanyị ihe na-akụzikwa ụmụ nwoke na-akụziri ụmụaka nwaanyị ama nwaanyị na-akụziri barista ekele m gị ihe ụbọchị Empire Media na-ekele gị wee na-asị na mmemme a unu mee tata ị ga-afọ ga-adị ka aja konchu na ezinụlọ unu ị ga-afọ ife ọma ga-eme na ezinụlọ unu ekele m gị ọ bụ ekele m gị biko kelee ọha na eze ekele m mmadụ niile ọnwa a bụ Nkechi Uwemena osisi anya a na-anụ na Nkwere Imo steeti afọrọ m oge olu na-abịa ndị be di gị na-abịa wee iru chapụrụ paatị ha tụbara enyi nchi wee na-asị na ọ ga-adịrị ha na mma dịrị unu mma n'aha Jizọs biko gbara ọha na eze ihe dị gị n'obi ihe mere emego ọ bụ ihe mwute mana anyị ga-akwado mmanya ụrọ ya nwa ga-akwụ anyị so ana m ekele Chukwu otu o si mee ihe niile gaa nke ọma were onye nụrụ ọgụ were onye afọ sara were nsogbu ọwụna eme ihe niile n'udo na masị ekele dịrị Chukwu ndị ga-anakwa na-ana n'udo anyị anụrụ aksidenti anyị anụrụ n'ọnwụ ihe mmebi I'm so happy. ekele m gị ọ ga-adị gị na mma ana m asị na mbọ niile unu gbara ebe a ama mbụ ihe efu ya ọ ga-esi na ya butere unu mmepe ụzọ na ezinụlọ unu ịfụnanya zuru oke agamnihu tọrọ atọ udo nke mkpụrụ obi ihe ọbụla bụ ihe dị njọ na ezinụlọ unu na-ekwere nweta ya ọ ga-esi na mmemme a wee megharị gị n'aha Jizọs ekele m gị na-ekele m gị biko kene ọha na eze gwa ọha na eze afa gị gwara ọha na eze ife jikọta gị na ezinụlọ na-eme mmemme taa ekele gị Okay, you can speak any language you are free to speak. Ekele gị afọrọ m na unu na-agba mbọ rinne na mmemme
Ekelengo, ọwụrụ afọ a na-etuga etu. Ọwụrụ afọ a na-etuga etu. Acharu ga-ekelengo. Ọ bụla ịbụ ala ị nọ na saịtị, ọ bụla ịbụ mma ịbụ nkwụ elu. Wee na-asị na ọ ga-adị gị na mma. Na-asị gị na Jehova ga-emere gị amara, emere gị ọchịchị obi gị n'aha Jizọs. Ekelengo. Mama ekelengo. Ana m ekelekwa gị. Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ. Afa m bụ Mrs. Chinyere Adabụ Onyejemuo. Ndị UWAEMENEM. Ọ bụ ada nwanyị a na-enyi taa. Wuche m. Ekele m gị o. Ọ ga-adị gị na mma. Biko anyị fụrụ mbụ n'ụgbara mmemme a. Were asị n'ụlọ ụzọ ka emere mgbe ana m akasị unu obi mana mma ọ biri ogologo ndụ nọmba 1. Ndị mana ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji. Mgbe na-aga n'ụzọ anyị enwego ezigbo aṅụrị na many people agbawa ezigbo ama n'isi ala obiri ndị ọfụma were ekpekpe asị na onwe ya ga-eme ka chi ga-afọ ịla na mkpụrụ obi ara dịkwala aha Jizọs. Ekele m gị o. Gwara ọha na eze ka obi dị gị tata unu mesị mmemme a. Iji gbakọ ọha na eze eziokwu tata na nyaa ọ sadness and joy to me. Sad that I've lost my mother. Joy na mfutere ikwu na ibe ma ndị oyi ma ndị ọgụ ka bịa sị na a na-akwa nne m wee ukwu na a na-akwakwue ihe niile na-aga n'usoro o nwere ebe akụwara one bottle ma one tumbler ka m wee na-enye. Ekele gị o. Ọ ga-adị gị na mma anyị fụrụ mkpụrụ gbara mmemme a wee sị na ụlọ ụzọ ka eme na-asị nje ka unu oji na ọ ga-adị unu na mma wee na-asị na ihe ọbụla mba ọbụla unu gbara mmemme na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ọ nwere ihe ọzọ gị n'obi nwere ike ịgwa ọha na eze? Achọrọ m iji ofere a wee kelee ndị ọha na eze bịara ebe a. Achọkwa m ka jiri ofere a wee kelee ndị ọha na eze n'aka ji aka dị ebe a taa. Mana o nwere accident. Ọ nọghị ebe a taa. O si Lagos wee nata maka ịkwọ ndị ya nwaanyị. Kwadochie ihe mberede a wee dakwasị ya. O nwere ike eji ofere a wee na-ekele ya na ndị o zitere representị ọfụma wee na-ekpekwa ya ekele ogologo ndụ. Ọ ga-abịa wee na-ekelekwa ọha na eze gara ebe a. Okwu ha jụta maka a ga-eji na mmanara. Ọ ga-adị gị na mma nwere afọ a na-etu gị etu. Achara ugo nwaanyị. Achara ugo nwaanyị ekele m gị o. Ihe ụbọchị mpa media na-ekele gị wee na-asị na mmemme ahụ mere taata ị ga-afụ ihe dị iche n'ezinụlọ unu. Jehova ga-emere unu ihe bụ ihe unu na-achọ n'ụwa na unu enwetabeghị site na mmemme a n'aha Jizọs. Ekele m gị o. Nna ya ekele gị o. Ọra biko mee ka ọha na eze mara onye nkele. Nke aha m bụ Chinazọ UWAEMENEM. I'm due and make a present for me, UWAEMENEM. Ekele gị o. I am the 6th child of 7 children. Mrs. Comfort Chegenu. Chineke mai. Ekele m gị o. Na mbụ ana m akasị unu obi sị ka ya fụ ịba akwa dịka ndị na-enwere olileanya. N'ihi ma na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji and mma anyị biri ndị ọfụma bie ndị ogologo ndụ and many people agbụgo ezigbo ama n'isi ya na obiri ndị ọfụma anyị wee na-enwe aṅụrị wee na-asị na Jehova anabatago ya n'ala eze eluigwe n'aha Jizọs. Biko gbana ọhala eze ka obi dị gị tata na mmemme a emere taa. Mmemme
Emerita, what was that? Manya happened. Nobody handled that. Oh, today. No matter how much good at the person, not 100 years, you will surely miss her. But the day when I will buy to bury her and honor her. So I'm happy because I was very happy today. People turned down, people were around, and people are still here. And so my mom cost a lot of lives. Most people here actually have no from primary school to secondary. So I'm happy that the things went well. Even though I never got out of sit at home and a lot of other things, but still, people say, people don't grow from Imo State, and they're going to serve you. So I thank God the way things turned out. My mom is a kind and loving woman, and things worked out well because of her. I thank God and I'm happy. I can go. When I know that I don't know, I'm from Mumbo, when I know Zuka, when I know if I didn't know, I'm unbelievable. You have a quite two magic room magic. Other Meruna, you have a paper about Chobu, you know, the Mezzo Gala had you. Not a music for my sister. My one and only younger sister, Chima. She's not here, but I'm no going here. And I know she's here in spirit. Team UWAEMENEM. We are special. Okay, you feel happy about look at time. All our fucking life. My mom calls her the mom. So I'm hoping the same name, the mom. Now we are direct. That's not now. We are direct. Mom, I love you so much, and I'm missing you. Even though my mom is not here, her spirit is here, and things are working out well. Stop crying, wipe your tears. Everybody's happy now, so please be happy and always make mommy proud. You know what? All right. Okay, regard for you. All I said, regard. This is a bad draw. Chief, I can go. Because man, look at us. Man, I'm fucking on you, Chief. Okay, they're gonna my good boys neck and again. What I say, if I got a guinness, you know, now I'm a meta. As you know now, as you know now, almost the man is you now, also still in the women. My mother is in CHRISTIANA, CHIEGENU, and me, Ezike. I better acquire you. And Christians, Basaya today. No matter an action 20th, I got quiet there. Man, I can you. I for Mumbo, since 3 days start. When I know Zuka, man, I soon the Kunjaga do number. Nina di boy and off Mark, and I see the whatever, but that's not another problem mine and the Wanaha Jesus. Well, I'll let the Obi the guitar, not my mouth, no tata. I should not tell now because someone and my mother. Why would you be on? That's more than the mother, since so. You get us in Kenya. I may be a better. All this I never got. Yeah, the mother, any testimony, my mother, I can name your chief. I have one bonum, but I was known as Zuka, but that's not going to do now. On what I can in and as a better. Yes, I could not go on as when you put of Manana Masi, in the bucket, and the better I have better, advice. Mandi Bajera and Mandi Uterego, Mandi Garabia, Masika, the bus will support.
Chief Ekenangio, the Hope Empire Media and Ekeneg. When I send his okay, man, I see the cage. Never when I send my maga, the car, the country, there's no one. Unuga, what they form and Mema. When I not got again, if you go out here, boy, family, no one with Egoni in the air, Ego, who Macama, but no, oh, the Ego, where will I borrow? Na make a knee or the eat, na Panama, work para, na Famozua, Oga, room, my room. Okay, she forgot again. Ezike akatiri echichi nwa ga-aba anyị chief UWAEMENEM na-ekele ha okelechara ha a na-asị chief n'oche nọọrụ ka DJ tie egwu ga-ejasiwa aka chief ga-atụpụrụ CHIEGENU
Barrister CHIEGENU UWAEMENEM. And honorables and very, very important personalities around the area of Washington. They are now coming in to pay condolence to the family of late John Ezike. No, I have to no. You are Ezike. O wesịrị ọ na-arụ aka anyị na-ayọ ndị be anyị na ndị ọbịa nọ mgbaru n'ụlọ akwụkwọ. So ka anyị kwanyere nwanne anyị nwaanyị ugwu by ikuli n'oche gawazie ebe ọnọdụ ndị Enugu achị na mkpokoro ndụ. Maka mmemme a anyị na-eprezentị Dobuwe akụkụ ndị ịfụnanya ọ jiri ebe ahụ n'akụkụ ndị ebe ụmụaka be anyị nọ led by Chief Steve UWAEMENEM na Chijioke ka anyị hụziri ebe a. So anyị prezentịrị ọjị wee na-asị na ọjị mgbaru na ọjị ụlọ akwụkwọ onweghịkwa omere si ya abụọ ekpere nwanne anyị nwaanyị n'ụlọ ụka na ekpere na mmemme niile eji warụkwa anyị na-asị ka ọfọ soro ibi wee na-amen.
Ache from my back. Now I wonder what you have. My wife. Apa que eles falam? Odozi a ko wura bala. Chief go to wura. Happy birthday to you. Bala. Oh, what a bala.
To announce the presence of one of our in-laws from Umuez. Honorable teacher, Elena, I am going to do
Because I ezinụlọ a onye ndị ala. Ọdụbe John, Ezike, Ulede, anyị hụrụ ihe oji wee bịa. O nwere onye ga-agwa anyị okwu? Okay. Ndị ọgọ m, ndị olulachi na-ahụkwara mma ese enwe, ụlọ eze osisi o ji aka. Mmiri ya mmadụ uru mba dị emelụ ọkwa anyị ile ka ọ mara. Mana igwegwu ma emenụ, igwegwu nke n'ụdụ. Dibele ka anyị na-eji n'aha Jizọs. Okay, thank you. Please be able to ka afọ soro ibe gbaa mmanụ anyị jiri ohere a na-anabata nze Benji Eze n'Umuchi Meosh Amankwala atọ ọka ibe papa anyị ha Malula Amatara retired MC. And as such, I can learn where he is here and there. But I call him and I try to win. We've won again. Before I have fallen, the Batara Sikaha Koyera, what to go in also language for the Ochengo, like the Ozach, so I have defined Okonkwo and all the Okonkwas who no. It's on the chair. All but I'm teaching. And language is so that I am 1%. I can always give all the way to tell. So the action law, you are welcome. Even though not when I see I can make it a then someone else property or these. Over the hand, hello. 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 Hello.
Ezike, Ngoni. Because he went all the way on. I know what I go to one night when I say no. I will go to one. And I say, I can banana Jesus. I think I can put the banana Jesus. Thank you. No, Katineke goes you, say Christian. Thank you. Take care of no, also loud. No got Lagos, we go now, we got Lagos, or look at flying with America. Okay. Gala alone, Magoya and Maroni, Maki. Gona fly. Hi. You know you came and former to Mano. Social studies for Nigerian primary schools. All work here. Let Igwe, Dr. Ginger, T.S. Ibeneme, who were occupying Ghana Lagos, Ghana Hotel, because hotel will be a point of call. The last bus stop, Menaga Lagos, you were back, you don't see around. Pictures. And when I attack the other people, and I call CNC Social Studies. So when I see you, looking on the teacher, I will have a detail of the hair of the man. I'm ready to mark it. The book of the mouth, the book of the mouth. I'm looking at local mother. Golati Thank you.
maka ihe mere eme. Ceremony this afternoon or rather this evening permit me to announce his presence here and he's exchanging pleasantry from people. Ezike, this is the original form. Hi, the other. He's a special brother, special. Lọ́wọ́ ibà ọ̀ tó mọ̀rọ̀ jẹ́ mẹ́ta ṣe ní ká ó parí aládùúgbò ọjọ́ kókè yẹn ọ̀. Láti gọ́dí ìrìnàjò kí n má kọ̀ ọ́ bọ̀. Bon, wọ́n ta kéèjì ní ẹ̀rọ ọdún kàmárà pọ̀. Don't
So really thank God. When I you get a chicken, they don't put them down. I had a lot of boy. I had a lot of boy on this mother. Into the Bola, into Alabama, Luna. Don't have a boy on this mother. Why am I chicken? So now who EZINNE na ko ni le anzu conference so you ga go de bulu o our brother CHIEGENU munna inde nwai no ndo ko ni bu ni papa la mama bun nne na nna nke ezinụlọ alọọzọ mana ha ya dị wee nọrọ bara na enwere ihe ndị a ga-aba ahụ eme gịnị echeta ha so ha nkọ ha anya dịka ha na-asụ n'asụsụ so ndị unu ga-agbalịsi ike ime maka na ime mmemme ndị siti ọdọkọfe ihe ka ọ bụ na unu ga-awume na ọ bụ ihe unu ga-ediwe immortalize ya ọsọ Stephen na EZINNE comfort and in the church. Yeah, brother, what I think I am the day never. And yeah, I can educate so much to chicken or waiting up. I get ready to go again. I'm only the Capadocia. I get ready to go back. They get ready to go back. They get ready to go back. Oh, we could eat. Mantenere ọnwa na terapeutic ọzọ nke ọzọ n'ihi ụmụ gị amara n'ụzọ dị iche iche wee mechaa na mmemme a wee ruo n'ọdịda ụbọchịtara ndị na-atụrụ ya ebe ekele n'ihi na mmiri mere ọtụtụ mpaghara ka mpaghara ọ na-akwado a na-akwado na bifọ oge ị ga-eme ihe ka ihe ugwu na ndụ mmadụ ọbụla niile nke ga-asụ ha dere ka ha mara n'ezi ụmụ ya n'ezi asụsụ na ọ n'ihi na ha jiri ozi kwesịrị ka ha jee remote for Jesus na kuile ayi kwa baba to kuile na mama Jesus ayi kwa batile kai ndeka ga no kwa baba kanisi beka na ndo ili ile ka so ma kuile bozo ke ni ke ha ji choro ka tele bozo na kwa chama ji maji si na Jesus Christ boy mani na Telo na kucheka na aranye kono niile n'ezinụlọ unu n'ikwu niile na-enye ọbụla ndị ka Chineke nke pụrụ ime niile onye zuru na akụ niile gaa n'iru ichebe ikpuchite ịkpọrọ ụlọ nsọ ibu na agaghị ụlọ ka o bulie ihe igre mgbasị unu mgbe niile anyanwụ amaghị achagburu n'ehihie ọnwa agaghị etigbu unu n'abalị ya ọbụla izu nzuzo nke onye iro na mmebi igozi aka na-adịghị n'ime ntụ unu ka ngozi nke Chineke nke pụrụ ime ihe niile bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu ọ dịkwanye iwu unu ugbu a mgbe niile amen. Onye nwe anyị mere ekpere anyị
I see from distinguished Senator Osita Abi Kennedy. The senator representing Enugu West. He's now the minority whip, Senate minority whip. We go see his performance. The first time for that matter. So, the money has to wear the more position. SSA, culture, chieftaincy, stakeholders, engagement. My welcome, sir. I know about Kinsley, you are welcome. So, distinguished senator, Sahembia, was a engagement by himself. Most of our members, that is his aides, suppose to be here. Because him had some of them are for other places. Engagement. Western Design will come represent him. So also the big go. You will hear this one. You will hear that's why we are ready. It's not going to any mother. And the other way around. So when I see Shineke, Kasi Unubi, Nakwaka Ununoru Kamamu, Maheria, Jesus Christ. All right. Go on. How's your video? Go on. Biko ana m ekene onye isi anyị, onye ndu anyị, distinguished senator, engineer Ostangwu Abike na-eti right from the time Senate minority whip, right from the time of the campaign, ka anyị ji notice his quality. No, udu mmadụ ndị Igbo na-akpọ ekwu eme, okwu ihe o mee nya. Ama m ihe the youth Enugu West sorie. Omo Honorable Chief Chijioke UWAEMENEM. Omo his coordinator na Chiago 2 Enugu Akwu. You know, so Esomega campaign, Esomia during the election, I'm a witness. And even now, I think associate. So be the man really not cheteremo, Makano cheteka. I also not chetem because when I have bago console go man a message, man a phone. Still, out of his tight schedule, Makamam budget now, we have budget and so on. Or when we can send their message, we name 100,000. Will be the man. Ejima EZINNE UWAEMENEM from Umuike Enugu Akwachi when I can senator. And I'm asking Bido. Our Lord will lead him higher and higher. Amen. With great wisdom in Jesus' name. Amen. Mighty Jehovah will bless his tenor. Amen. His tenor. Tenor upon tenor, tenor upon tenor, in the mighty name of Jesus. Amen. Imam Enugu has elevated tenorship. So his tenor shall belong to in Jesus' name. Amen. Another thing, Berekunu Jiburu de Biakutem, I know channel no Karutena Ngubena, Chineke Dukunu Nudo, Naro Nezuno Nunine. N'aha Jesus. Amen. Na machikwa na onye ndu anyị Abike na-eti ebe ọwụ na ọ na-aga na ndị mmụọ ozi Chineke ga-ekpuchite. Amen. Ebe ọwụ na ọ ga-aga ọ gaa n'udo ọ na n'udo n'aha Jesus. Amen. Amayekwa ka Chineke gozie Enugu West. Ka ebumnobi ya niile maka development and youth empowerment na Enugu State. Ka Chineke nyere ya aka ka o mezuo ya n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen.
Lord. Chairman this, chairman that, vice chairman this, vice chairman that. No talk about it. Here, 10 on any 10. Now, make an opportunity. Not in service, you can the memory. Na biko ihe wofuru ihe anya mmiri na December eruokwa ya gbara ụmụ Christmas maka na onye gbara Christmas wee gbara ụmụ ibe na anyị na-ayọ gị ka ị bịa gọzie ọjị a ka anyị tata ndụ tata arụsị ike anyị na-ekele gị bịa gọziere anyị ọjị a leta ya na mka anyị wụ ụmụ orita anyị ibe anyị tata ndụ ogologo ndụ tata arụsị ike ihe akụ ihe enwe maka anyị tatakwa promotion ebe ọ na anyị binere na-aga anyị gacha ya na anyị were bere na fọma obodo ọjọọ n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ buki ngwakwa gọsa anyị nwere ọkụ ibe anyị nwere ọkụ ibe ya ọkụ gboro ka o resent vandalization. Yes, I'm about the whole Archie. Okay, my Archie and the security. You can make it today. No. And then we have all this. Okay, everyone. I'm surprised this is my mother. Okay. Madam.
We should continue in a very special way. Thank you. Because your organization, the Tele Flow, Miroshi Flow, in your own point of need, people will come around to support you. That we are doing all these things because of God. And my prayer is that He will surely reward us on that day. And then we'll all meet again in the kingdom of heaven, where there will be no more battle. Yes, just joy and celebration and life. So, no. Father, do go little. Let's take what some materials. But then we band all the same. Yeah, sure, absolutely. Thank you. Yeah, the breakthrough that is in the middle. Yes. In the middle, the evening men, with the works. And when the politicians following the works, no I have sense. Okay. But you can't compare them with this evil men, or you can't compare them with any politician. So if you have an issue, talk about the two evil. You know what? That's the point. I am here. I am managing. If you had managed well, this improvement would have been like you. So you are not managing the well. People are copying something from the politician. That's why we are talking about people. Wait, people are copying from people are copying from politicians. That is why we are talking about you. But again, we are also influencing politicians positively. Some of them have gotten so, how will I put it, so vibrant. I want to say so much involved in politics. So much. We have heard of schism. We have heard of schism coming from the laity. I'm going to address you. But for schism to come from the clergy, should not be. Listen. And please, should not be. The point is that this is just an isolated case. Wait, an isolated case. How many dioceses here in Nigeria? More than 45 dioceses. An isolated case of one here. Not isolated. No. What I'm saying, it's not isolated. It happened in Enugu. It happened in Enugu. It happened in Warri. I can tell you all the places it happened. The only problem is that this one went at the clergy level. I'm not about a clergy. At the end of the day, we only hold the money. At the end of the day, we will go back. So all those things, I understand all those things. I understand all those things. Or say human being, confidence in me. You can now this now that I will disappear. And these people believe in Christ. No one here gave me money. That's what they don't want to the money. I don't ever want to do because what are you press conference. I thank you. We go yarn. Yes, sir.
Thank you.